Fambelu Chukwu ọnwa Seze amụ onye ọzọ obodo ana m ekene onye ọbụla nọ n'ebe a ndị landlord niile nọ n'ebe a wee na-asị ka ụbọchị tata mara anyị ma dịka anyị na-eji na nke Igbo igosi ka o si wee dị anyị n'obi ihe ndị ọkụzi ụmụ ezigbo ọgụ megoro anyị n'obodo Anọba maka na asị na anyị bịa ọba na ọ ya abala anyị mana ihe anyị na-afụzi kịta na Anọba abụrụ ihe anyị tụrụ anya wee bịa mụa 350 bag simenti mkpụrụ blọkụ ebukpọchara ha ncha ka ma ofu mpekere wara awa adịrọzi ebe ahụ akụkara geeti m ebe m gbachiri agbachi nkụka geeti ahụ wee moto na-ebu di blọk ti ha bucha ya ka m 1 pieces adịrọzi ebe a ruo ma nkịta mụ na gị na-ekwu na Landlord biko anyị nwa bụ ndị Emmanuel State Landlord Association nke dị na Ọkụzụ-Meze Mkpolo anyị bịa n'Ọba anyị na ebe a today bụ the 10th day of November 2025 anyị ebe a bụ our meeting point anyị chọrọ ịga afụ Igwe Eze Okpoko the second His Royal Majesty Engineer Emerube Eze Okpoko the second Ezeola ji aka ya chie na Anọba tata ka o nyere anyị appointment anyị chọrọ ịga afụ ya ihe anyị ji maka ya aga afụ ya bụ na ebe anyị bi anyị goro na more than 15 years back ka a pụtara na 29th of March this year ndị yutu Ọkụzụ-Meze wee bịa wee kwụsị anyị ọrụ si na ya ga-arụ ọrụ anyị wee na-ajụ gịnị na-eme wee na-akọwa na Igwe Eze Okpoko the second Igwe Ọla ji aka ya wee chekizi na Anọba si anyị kwụsị ọrụ so sinsi a ka anyị na-akpọ ha ka anyị ma ihe bụ problem ha wee na-akọwa na ana anyị goro na ha ghọtazi ka anyị si wee gaa ana na one bụ na anyị nwa ya abịa na ha ya abịa cheki ya na anyị chagoro n'obilo ma ndị anyị ka na-arụ na anyị akwụ 20,000 per plot ka ha ga-eji wee bịa cheki ya na anyị na ọ bụrụ na eji ejicha ana anyị ma ọ bụrụ na ana anyị dị onu kwesịrị na anyị ga-akwụkwa another development levy 960,000 na anyị ga-akwụkwa 500,000 wee nye anyị akwụkwọ anyị wee sị mba ihe dị otu a adịrọ na ndị Ọba bikwe na be anyị dị iche iche na since March 29th of March ahụ na ndị otu anyị niile na-arụ ọrụ ma ndị na-alụ onu ha ji arụ ọrụ ma ndị goro ihe ọbụla ha ji arụ ọrụ ruo today the property emebigo so because of that ka anyị sị ka anyị gakọsara Igwe ị na-anya n'akụkụ m ebe a ntu magburu enye na amịrị simenti ya dị 114 bags 114 bags of cement damage. The ihe damage goes. Ha na-ama fence na ọ bụrụ na anyị gacha ahịa enwere ihe ịrụ na be gị ha bịa gafee si n'ịka rụrụ ihe ọfụrụ ha bịa na be gị buru ma tank enwe ndị agarụ na be ya ma fence ruzue discharge mmiri dị n'overhead tank si n'elu wee tụtue tank so many things ha na-eme anyị anyị ji aka anyị dọọ transformer anyị tiri ọkụ n'estate ha na-eji aka ha were ọkụ anyị adọsa analụ ndị otu anyị ego so many things ha ya eme anyị ha na-atụpụ anyị ti chairman anyị atụpụ chairman anyị were aka ha wee chairman ti na development levy ndị landlord na-anakwa nke ha so we say no to that. We say no to that. So ya mere anyị wee na-asị ka anyị ga-akọsara Igwe ka anyị marụ ka Igwe Ọba ka onye kwuru sisi stop ha n'ọrụ. Yes, they borrow them. They borrow tank. Biko, Cheleno. I'm Mrs. Medo Dorati. I'm on New Ruala in Idato, Imo State. I'm na road on park in my site. So, on the security. Where be asem nanga for 60,000. Mecha were 60,000 yeah. After commander. After 2-3 days. Had 15 rods from that road and park river. So I met one. Yeah, Oga Ekurusaga Haruzoro. I can buy plastering can name. So I met a tank in Mirim D2. Oga name roofing. Of tank in Mir 1,000 gallon. Ndi name roofing for Waraya or for one. The other one, look at the money and what he Meriano. After gas is Haruzino Kanga, I will not hear Bugoya. Afamovo Udoka Okoye Mwabonye Ozobro Mwa Esobru Rodmo Eben Park na Samai site
rọdụ mpakịrị ji arụ ọrụ bifo asị na stọp igwe stọpụrụ ọrụ kemgbe ahụ mụnwa na onwe m na-azụ nsị ka anyị mara ihe bụ nsogbu rọdụ niile mpakịrị ebe a the whole 12mm niile mpakịrị ji arụ ọrụ eburu the whole rods bịazie ebe a nwezi nke m fụrụ so biko nụ ọnya ka m ji ayọ ka igwe biko ka onye bara anya na keisi anyị a onye go anyị nsogbu n'ebe ndị obodo nọ. Okay, abụ m Ndubisi Ọhakwe, onye isi Ekenesi in Idatọ South Local Government Area of Imo State. Asị m ka Chineke gaa n'iru gozi anyị n'aha Jizọs. Ebe m na-arụ ọrụ ka m bịaruru one day ọ bụ na center gate nke obere esi aba na-ebughara ya mmegide anya were ka ikpochizie ya ka a ghara ịbasi n'ime ya abịazie m mbọsị ọzọ ọ bụ na akụkụ apụta ka iyi dị na ya tankị 1000 gallon mmiri na-adịrọzi ụta ka esi maburu ya geeti gherezie oge iru ebe a kịta ahịhịa kpuchiri ebe niile so sọsọ lọkụ m nwere bụ na aka m agbochiri m steepụ agbochi ọ na mkpa agbochiri steepụ ha ga-esi ebe agbago elu kụrụkwuo ma aluminium na windo kwu ma ihe niile maka enweghị ha na-apụghị ime a sị m ka Chineke gọzie anyị n'aha Jizọs. Afọ Mbizi Chukwu Okonkwo, abụ m onye Enugu steeti na Kano East. Ekene m unu. Mụa bụ Izunna. Mụa so na one of the landlord. Mụa so na one of the landlord. Ewelu m ana ebe a. Akpụrụ m blọk. Onye nsiri na-ede m the blọk. Bụ ihe onye nsị m nwana ọmụa wee ana so wee kọmpa ya wit ndị obodo. Leghalikwa dana komkom leghalikwa ana ahụ ngolo blọk m niile ha gwara onye anọ ha wewe blọk na nwere ihe m ga-eme good asị na mụwa drọp mba kedu ndị bụ ife asụ ụmụ eze bụ asị na ndị lele dị ana bụ small nke onye otu anyị n'ebe a bụ one of our member bụ elo nwoke ọcha wide anọ mụa wee and onye elebelo the place na onye elebe the place ebe ahụ kịta amalụ m the person in particular mana aka m gbara nkịtị na-enye anya because nọọsụ oshi ka a sị na oyi egbu ọkakwụrụ ọ bụ chairman former commander youth chairman Umeze bụ good morning. I'm on Tochukwu Ilebu. I'm on Anambra State. I'm on Umuchu. So I go na Akuzu Umeze Bo. Then last year, ka Peter Onuma, I go ala. Sign I ako 800,000. Before ala December. Na November ka ogwa me so nya ako 800,000 na. No we ka kwatu olu by December. So mo no we mo bakare go ile mji ala December we go 800,000. Chi Peter. Aluko this year ko Peter bia kwa sign na 800,000 naira kwuru na ọba na family a na ogwefi na small direct along number market aka wetezi the collect number na ya kwa 700,000 nsa mo eji ode ga so ya we nji kpọkọta ndị molestate ala ko ihe na eme na kono usura ifu ihe na eme na Akuzu Umeze Bo Plan before ego mala no ndị mmadụ bi na so ha bịasịkwa na ana ya kwụ ụgwọ ma kwara ụgwọ ala ekwukwa ya 800,000 so ha bịakwasịkwa na ya kwụ aga ya kwa another one ndị landlord ibe na-ekele m unu mụ bụ Ejike Charles ọzọ Ọkọnkwọ biko ewere m ala ebe m na-arụ ọrụ mụ bụ Enugu steeti Eziagụ so abịa n'ime ya ewere m ala na Akuzu Umeze Bo ebe a na-arụ m ọrụ mana n'ihi stop work o so wee mee wee kwụsị ọrụ n'ihe mere m ji wee kwụsị ọrụ na site and n'ime ya whereby na onye na-anọ ebe ahụ a sị ya na ọma nnọzi n'ime the round ịghọtago n'ime the yard na ụzọ ya chọrọ ịfụ atọ n'ime the house bịakwa bịa tisie mmadụ ihe ebe ahụ tisie mmadụ ihe ebe ahụ sị ya na achọ ụzọ ife ya na the house ya mee escape na achọ ụzọ ife ya onye asị n'oge egbu ọsọsọ isi ka asị n'oge na-ege egbu o wee bụrụ ofu ebe o wee shift oke shiftiri ndị a wee bịa my house bịa buru that is property some property nọ n'ime my house with the material material eji wee rụọ ọrụ material eji wee rụọ ọrụ ha bịa my house bịa buru ya abụ m onye Enugu Ezike onye ụta Enugu Ezike dị na Nsụka so eso na ndị tiri nwa ihe so ticha nwa m ihe bụrụ meshin m nwunye m si na ego dị etu anaghị akwụta ego dị etu anaghị akwụta ego dị etu a nke bụrụ na mmadụ ga-egosi anyị gbaa fensị
gbapụbe mmiri n'osisi kwụsị ọrụ the plan ha niile na ha na-asị na ọ bụrụ na ya bịara bịa jụgharịa nke nwa ga-eme nke ọ nọkọta ha sịkwa na ha dị elekwazi ele ụdị ha dị eme na mụ ama esi ọ dị wee from Enugu ezike bịaba egolo a na ebe a depụtasị na ama edevelopi na nke a jikọrọ ime okwu anyị ka dịgodo na polisi up to now polisi saịdị egodo ka edozie ife n'ite ka ife nwa gụme ha ji tie ife nwa m bịara ịdị ịgbata akpụ ka ọ bịa ịdị ịgbara n'ubi wee jụọ etibe ife aha m bụ Mrs. Antonia Omoha abụ m onye Ebonyi steeti nke dị n'Ezeagụ so eso m na one of onye nwere ana na ọkụzụ Umezigbo so o nwere material m pakịrị ebe ahụ rọdụ a 25mm akọtachara ya pieces m ga-eji wee wuo sọka pieces so m pakịa ya na step kpochie gate step onye ka m gaziri ebe ahụ ọ bụ na akọkago the step buo rọdụ niile ahụ onweghị m ofu mkpụrụ ebufuru m na dat rọdụ m dobere m ga-eji wee wuo sọka pit so n'anya ka m sị ka m complain na material m na-esi ebe ahụ. Okay, but right now ụnụ ka kwụsịrị ọrụ because of a kwụsịrị anyị ọrụ na onye ọbụla a sị na onwere onye ga-arụ ọrụ ebe a akwụ ụgwọ ahụ kwụsịrị anyị akwụ and ha bịa dechecha afa famili abịa na bidin ede afa famili nke abịa na plọk nke abịa da afa famili nke abịa na nke ede afa famili nke ihe nwe na famili nke a bụ ihe nwe ala nke so na igoro na ọbụrụ ha nwadebere anyị nọ ndị yut ihe resịrị anyị anyị so dị afọ na anyị ga-abịa miticha afọ niile ahụ ndị nwe famili dị ya ka anyị bidokwa and don't go no two times. Yes, so two times. People think about third time. When they look for a third, don't want them na happen 3 times. 3 times. So far, and I himself, I will go me on a roof for it. But still, I did. When they ever had this, I go to Jeremiah. Jeremiah and then my country they can be out. I did Jeremiah and then can wake an affair. That means, and I need no have a low head half a family. No family I want to have. Now to put a lawyer, I just said to the family. To put not anything ever. And I go for over 15 years. Yeah, almost 8 months now. We're a man now. A man state. Famo Bo, Mr. Kamelo Sugu, I'm on this government in Enugu State. Because it has never thought of Maka, Mr. Wayne when Umezigbo. Maka na igoro ebe a anakịtara nwa igoro anakịtara ebe 2011 so after ka igotere ana aha after some years abịakwa si na ọbụsị ihe ndị letere anya na nwana after ka egwudegwudegwe abatakwaza ndị okenye si na ha nwekwezi ana aha ajekwa ije the good one that's second one. Second one. So we second time. I saw where the second time. We made in one again. We changed the second time. Whatever one hour. Look early this year. I also now of course in that is not because I don't know plot over there, a Dafa. And we got one plot, the Dafa reached about 3 different names that one plot of land. Ida Fanka, Unya, Ufiti card, the one other one. And I was Ufiti card, the one other one. Get that one plot. What is that? 5 different names, the one plot of land. Every Jaffa, Edua. I don't buy 51 guy, Edua. That kind of thing, the weapons saying you're going to all. So I swear, I'm going to be car. I go to the first one, go to the second one, go to the third one. I see how many also. Now I get Jacosali with that. Common hand can begin Umezigbo. And how I know you will focus all since that happens. I know you all. So I can be good. I see good. I'm on your side for all. I have side for all. Who's the water? Follow. Okay. I'm Mr. Sylvester. Kejo Nyoma we all from Enugu indigene. And I'm Enugu to my chairman Lances Weoku. On Oku. Makana imagine after set and done, I go at the second plot. I go at the second land there. How much I do with 4 plots on that land? How many plots totally 42 plots. 42 plots and under Enugu State? Yes. Okay, if I don't own the Colono is a club. Okay, club Enugu State. Yes. So that's for 42 plots of land. Yes. So after then, have a whip 4 plots. Nime
dị ana anyị jesi ya kedu ihe bụ the problem fa wee gwa anyị na enwere problem enwelu for the person ha lere ana somewhere nọ ya ka ha chọrọ ka ha jiri 3 plot nye nọ ihe a ya eme ka eme peace na ụmụ eze gba ọgụ na anyị ga-elele this land I say no o kwesịrị ịta ha sị ha ya enye anyị ebe ọzọ they gave us another place onye ndị ha nyere anyị another place bụ anyị na-eje court now anyị na-eje court now ndị ha ji were ana asị ebe ha nyere anyị ana sị na ọha nwegwa ndị ahụ nwe ebe akpụ anyị na-eje court now anyị nọ court kịta with those people now the other man the fast ahụrụ m ka o si bute ego within 3 months all go 1 decade na the other remaining plot I know DJ kedu ihe bụ the problem fast na ha ga-esettle the okwu na ha ga-esettle every time fa na ya anyị wee ndị ga-esettle that matter so na ife anyị ji wee na-etikwu na-agbagharị bụ ka igwe obodo banyere anyị aka maka na before mgbe igwe anọ bere ha na-eme anyị ka o si gwa a lot of our members ha tiri ihe merụsịa ha arụ ndusie a lot of people ịbịa ebe ahụ ha na-emegide gị n'ụdị ọna niile dị iche iche so ya ka anyị si ka anyị were complain na nke igwe tata ka anyị malụ ma ọ bụ igwe sendere ihe a ma ọ bụrụ igwe sendere ya mere ọ ife a ka anyị si ka anyị complain na tata Yeah.